Hello? Ite ego? God have mercy upon us. Nna ka ife na-emezikwe ndị anyị ala anyị adọzi ka anyị ji tụọ ya. Ọkwa m gwa agụsị gị na ngị bịa na ịma na Krismas erugo. N'onwere anị m chọrọ ilesigo. Ka mmadụ ka m ga-eji ego ịgba Krismas. Are you playing? Ehe na akpọrọ ngị sị gị na ngị bịa n'onwere anị m chọrọ ilesigo. And ịma na this Krismas bụ birthday John Rubbls one na Russia. Ehe na John Rubbls one na Russia. 70 years old. Christmas a bụ birthday ya. So na achọrọ m otu o si dị m n'obi kịta. Achọrọ m ile a na anwa na ịghọtago ka m were ego gaa the birthday. You get it? Ehe na adịghị ma na Christmas ka a na-agba. Look at my face. So na this Christmas bụ birthday John Rubbls aka the tax collector in Russia. Yes. O ji nkata ekwute ego na Russia. Ịma ya ọ na this Christmas week a na-abanye bụ birthday ya. Ọ ga na-akpọtụ. A na-agwa gị agwọ na ịmara onye John Rubbls bụ. A na-akọrọ gị akụkọ John Rubbls one na Russia. Anyị akọrọ gị akụkọ ya n'ime onye ọ bụ ọkacha nke anụnwa a na-emezi birthday. Ewe n'iwe na emelekwa gị invite o. Mba ekwu n'otu a. Okay, eme m gị invite. Ite money, yes. God have mercy upon us. Bịakwala John Rubbls birthday ya o. Bịakwala birthday John Rubbls one na Russia. Onye mmemme. Ịma na onye nke anyị ka ọ bụ. You get it? Ana m gị egwu isikwe happy birthday na-asị na ọ ya dịrị na mma. John Rubbls. John Rubbls one of Russia na God have mercy upon us. Ka m jikwa waya na-akpa afọ anụnwa maka afọ anụnwa nwe ka o si ada n'ọnụ tupu m atagbuo ile m. Ọ na-ịmalọzi anya kọlụwa akọ. John Rubbls one na Russia. Happy birthday to you. You get it? Nnukwu mmadụ. Ọ dụlọkwa mfeche o. Ọ dụkwa n'ofele. Ọ dụlọkwa ofele nwanne m. You get it? Udodi. Almasị na ọ ya fa adịkwara gị na mma. Ọ ya abụkwa mmaji kwụrụ mmaji ogologo ndụ na-alụ isi ike a na-ekwe ekwe a na-eme eme ị ga na-eje na-abata ụzọ mmiri ka anyị gọrọ ya bụ ka ọ ya ele ise. But if you enter inside the phone number 1